Ekene dị iche iche. Ekene dị iche iche. The way we greet. The way we greet. Ụtụtụ ọma, good morning. Ụtụtụ ọma, good morning. Ehihie ọma, good afternoon. Ehihie ọma, good afternoon. Mgbede ọma, good evening. Mgbede ọma, good evening. Kachifo, good night. Kachifo, good night. Ndewo, hi or hello. Ndewo, hi or hello. Ndewo, hi or hello. Daalụ, thank you. Daalụ, thank you. Ndo, sorry. Ndo, sorry. Ana m abịa, I'm coming. Ana m abịa, I'm coming. How are you? Kedu ka ị mere? How are you? Kedu ka ị mere? Adị m mma, I'm fine. Adị m mma, I'm fine. Adị m mma, I'm fine. Kedu aha gị? What is your name? Kedu aha gị? What is your name? Aha m bụ Ebube. My name is Ebube. Aha m bụ Ebube. My name is Ebube. Onye ebee ka ị bụ? Where are you from? Onye ebee ka ị bụ? Where are you from? Welcome, no. Welcome, no. Ka emechaa, see you later. Ka emechaa, see you later. Ọ ga-adị echi. We see tomorrow. Ọ ga-adị echi. We see tomorrow. Ka emechaa, see you later. Ka emechaa, see you later. Ka ọ dị goodbye. Ka ọ dị goodbye. Anyị ga-ahụ oge ọzọ. Anyị ga-ahụ oge ọzọ. See you next time. See you next time.